Ọra nwe m ekene ọra ekenekwanụ m. O nwere onye nọ n'ụlọ? Mmadụ anọkwa n'ụlọ tata kọstọmụwa nọ. Anyị abatagokwa n'izi ozi nke ụbọchị tata. Ekenekwa m unu ụmụ Igbo ndị nke m, ndị ọma njem ọnụ ebe unu anọ na ekene ọma nụ tata. Asị m ka m welo ozi egwu ịgba wee malite nkọwa nke ụbọchị taa. Ka anyị welo egwu ịgba, egwu ụmụ udoka, ka m welie wee si unu nnọọ n'ụbọchị nke tata. Ozi ụmụ udoka ka m ji, egwu ụmụ udoka ka m ji wee na-asị unu nnọọ nke taa. Tupu anyị amalite ịkọwa ozi nke m ji maka ya bịa tata, ka anyị nụrụkwa na egwu nke a. Daalụkwanụ. Ka anyị gaba n'iru n'agbanyeghị ekene ọmanụ ndị nke m, ekenekwa m unu. Onye unu na-anụ unu tata bụ mụnwa bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Ndị Igbo si na ọ na-aga ọkụ daa ebube ntụ, ọ dịka ọnyụrụ anyụ, mana ọ nyụrụ anyụ. Afọ nwubi ọma dịkwa ọkụ amapụta. Asị na ebunu talumpi n'azụ na ọ gbara ọsọ na oje ka ọ kwadota. Ije bụ ọgịga. Ọ bụrụ na anyị ma ebe anyị na-eje, ọ bụrụ na anyị ma ebe anyị na-eje na ọla anyị bịa ịlụnụ, anyị ga na-aga n'iru n'agbanyeghị. Ya na ekene ka m ji bịa tata bụ mgbọsị gịnị? Tata bụ ụbọchị eke ọmanụ ndị nke m n'anya onye ofeke. Mana anyị na-aba n'ozi nke m ji maka ya bịa tata, anyị ga na-enene ka anyị malụ etu ife si dị na etu oge si dị. Asị m na obele egwu anyị tinyela anyị gbalịlụ okwu egwu Igbo eze ụmụ udoka. Igbo eze ụmụ udoka ka m ji wee nye unu ekene wee si unu nnọọ. Maka na ozi ndị eze ka anyị bịa izi, ọ bụrụ ozi ụmụnta. Ozi ndị eze, ọ bụrụ ozi ndị ofeke. N'ịga n'iru, asị nka m welu kịta wee nye unu, yọkwa unu mgbaghalụ maka na ọ tele aka kamgbe m na-adapụta ikwu okwu. Ọ dịka a ga-asị na unu adịrọ mkpa, mana unu dị mkpa. Maka na ọ ife emele azụ, ọ ife emele ede, o wee be nwe ọ nọkọtara ubebe. O nwere ife emele ya, o nwere ife na-eme na nkịtị. Sọsọ ofeke chee na o nwere ife na-eme na nkịtị, mana o nwere ife na-eme na nkịtị. Ife ọbụla na-emenụ nwere ife kpatala o ji mee. Mana ife kasị mma bụ na ndụ dị. Anyị dị ndụ wee lue tata, wee fụ tata, wee kene Olisa, wee kene Chukwu. Ọtụtụ n'ime anyị bụ ndị na-anụrụ ya. Ọkwa izu gara aga mbịa ikwu okwu ka m kpọpụtala afa ụfọdụ ndị anyị na fa na-anọ eme nzukọ a, ụfọdụ ndị anyị na fa na-anọ n'ime ọgbakọ a, ndị a na-achọzi ndị jebegolo ife. Asị fa jee fa nọla ebe afọ na-ekwulu anyị nwa nọla ebe a na-ekwulu fa maka na ofu. Asị m unu bụ ụmụ Igbo na ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, na arụ unu bụ arụ m, na ọbala dị m na-arụ bụ nke unu. Onwe anyị ka anyị na-achọ, ndị izite ozi onwe anyị ka anyị na-achọ, ndụ anyị ka anyị na-azọ. Maka na anyị ma dịka Igbo si wee kwu na amala ife bụ ọya, mana amala ọnwa bụ ọnwụ. Anyị nọzikwa
ụmụnne m, ọ dịka asị na bụ ndị na-anwụ anwụ. Ọ ya ka ozi azị abịa wee sị ka m bịakwa ka nkene unu. Kedu ife m ji maka ya bịa tata? Kedu ozi m ji maka ya bịa taa? Abịa m dịka oge m bịa n'izu gara aga wee na-agwa unu na arọ ndị Igbo, maka na Igbo si na nwata ji ozi ọmalụje ojeghalịa. Amala ife bụ ya mana amala ọnwa bụ ọnwụ. Maka ifi ndụ anyị nwa bụ ndị Igbo na anyị na-asị na Igbo ya adị dịka echi na echi ada agwụ agwụ. Okwu ekwu n'ọnụ, mana ọ bụ na emeli eme, okwu si emele eme, ọ bụla ya bụ na ife ekwu na ọ nwere ife ọ bụ na-ekwu n'ọnụ nkịtị. Ọ bụ na Igbo ga-adị dịka echi, o nwee ndị ga-edebe Igbo ewee dị dịka echi wee daa agwụ na agwụ. Anyị ga-ama nke anyị ga-ama afa anyị ga-ama afa nna anyị ga-ama afa nna nna anyị ga-ama afa ezinụlọ anyị ga-ama afa ọnụkụ anyị ga-ama afa obodo anyị ga-ama afa ụwa anyị ga-ama ife gbasara anyị karịsịa ife ama ife gbasara ndị ọzọ. Maka na ogodo onye ka ewu na-ata, kedu nke onye ga-efu? Ọ dị gị mma ka nke gị fue? Achọrọ m ka nke anyị fue. Ọ ife ndị Igbo kwu si ka nke anyị dịla anyị, nke ndị dịlụfa. Mana anyị welu nke anyị wunye n'ọfịa, welu nke ndị ọzọ ilu ọghọ uwe, aweli ya na-eme ngala, anyị na-elie dịka nni, anyị na-eyie dịka uwe, mana nke anyị efunarịga anyị, nke anyị agbanarị na anyị. Anyị wee sị mba, ka anyị bịa kpọtebe ndị nke anyị n'ụla. Maka ifi na amala ife bụ ya na amala ọnwa bụ ọnwụ. Wee sị na nkene ka na-enye unu. Abịa m tata n'ebe anyị kwụsịrị n'izu gara aga. Nsị na mbịa tata na anyị ga-ebido ka anyị bụọ abụ gbasara arọ, maka na nwa Igbo ga-ama ife bụ arọ. Maka na ife nwa Igbo ma tata bụ ife niile gbasara bekee. O nwere ofu ife ma gbasara ụwa ya, o nwere ofu ife ma gbasara onwe ya. Abụ anyị na-abụ bụ dịka etu m si wee depụta oge m bidoli mmalitelụ ide ife gbasara arọ ndị Igbo. Anyị wee tụsaa ọnwa niile dị n'arọ wee wepụta ya abụ abụ a ka m sị na mbịa tata n'ebe anyị ga-amalite. Maka na a na-eme o wee na-aba na mmụọ. Abụ mbụ gbawara abụọ chala ife eke. Mbụ gbawara abụọ chala ife eke. Ọ ebe a ka anyị ga-ebido wee bụba ya bụ abụ dịka nwanne anyị nwaanyị Ogechukwu a na-ene si wee welu nkọwa ma wee wepụta abụ a. Mbụ gbawara abụọ chaa ife eke, Igbo wee nọdụ nyefe agwa ife ji ọkụ dịka chi bịala ụwa. Igbo bụ mmụọ, mmụọ lọ n'ụwa site na nke jikọ okike ya n'ike aja na ya na ede aja na ya. Gbaa Igbo mmadụ ụzọ ha bụ ụzọ alụkwụsị. Mbụ gbawara abụọ chaa ife eke, Igbo wee nọdụ nyefe agwa ife ji ọkụ dịka chi bịala ụwa. Na Igbo bụ mmụọ, mmụọ lọ n'ụwa site na nke jikọ okike ya n'ike aja na ya na ede aja na ya. Gbaa Igbo mmadụ ụzọ fa bụ ụzọ alụkwụsị. Gbaa Igbo mmadụ ụzọ ya bụ ụzọ alụkwụsị.
ekene m unu ụmụnne m. Ya na ozi njibịa tata bụ ozi gbasara onye bụ Igbo dịka ụmụ mbụ ụmụ chi na mkpụrụ okwu m jipụta tata bụ abụọ. Ndị Igbo na-ekwu abụọ, kedu ife ọ bụ? Abọwa na abọwa ọ n'ebe afọ ka m ga-ebido n'ịtụsa ife gbasara arọ ka anyị wee ghọta ife m ji bịa n'izu ụka gara aga wee na-agwa unu sị na mmalite arọ ndị Igbo abụrụ oge a na-enebe anya na Febụwarị ka ọ malite na ọbụrụ oge afọ na Igbo lie ji ọfụ n'oge aka Igbo na-amalite. Ya ka m ji na-asị na ọbụrụ mmadụ na-enye atụmatụ na mmụọ, atụmatụ mmụọ ka Igbo ji nwa arọ. Ọ na ya ka anyị ga-aga taa. Wee na-ajụ onye Igbo na-ege ntị wee sị, gịnị bụ oge anyị nọ na ya ugbu a? Kedu ife bụ oge anyị nọ na ya kịta? Anyị nọ n'ụtụtụ, anyị nọ n'efifie, anyị nọ n'abalị, nke anyị ma na ọ bụ anyasị. Anyị nọ n'oge abalị, anyị nọ n'oge anyasị, oge anyị nọ n'ime. Mana Igbo ga-asị dịka m si kee n'oge mbịa nsị na tata bụ Eke, mana nke a bụrụ eziokwu maka na abalị n'anyasị ọ bụrụzi Eke, maka na etu a ka Igbo si agụ oge. Oge ka anyị ga-agụ, anyị gụgide oge anyị wee gụbata arọ. Oge ka anyị ga-agụ maka na abalị ka m na-ajụ anyasị ọ dị ịbụa? Anyasị adịrị ịbụa, anyasị dị ofu, ọ dị ofu anyasị ka enwe, ọ dịrị ịbụa, ofu ka ọ dị. Mana anyasị ka ọ ga-abụ anyị baa n'ụla, anyị eteta, anyị abụọ chi, anyị ewefe ụbọchị ndị Igbo. Kedu ka ụbọchị ndị Igbo si agụ oge? Kedu ka ndị Igbo si eji ụbọchị fa agụ oge? Igbo ji ụbọchị fa agụ oge maka na ụbọchị ka a ga-abụ ewee sị na abụọ chi. Oge ka anyị ga-eji anyị naba n'abalị, Igbo ekunye n'ụla, ọ sị na ọ bụ ọchị. Ya na ụbọchị bụ na ọ bụ wanachi, ụbọchị na ọ bụ wanachi. Ụbọchị bụ ụbọchị bụ chi abọwara abọwa. Kedu ife ọ bụ? Kedu oge dị n'ime ụbọchị na ndụ ndị Igbo? Igbo kelia ụzọ atọ: ụtụtụ na efifie na anyasị, nke bụ anyasị. Ụtụtụ ya na ife Igbo na-enebe anya bụ nyanwa melọ ụbọchị ezuo oke bụ ụtụtụ na efifie na anyasị, nke bụ anyasị a na-akpọkwa abalị. Ọ bụrụ na anyị si na ụbọchị anyị abanye na anyị chọọ ịgụ ọnwa, tupu anyị abanye n'ọnwa anyị ga-ewepụta izu. Igbo ga-agwa gị na ịbọwa chi nwere ụbọchị ife ọ ga-abụ. Chi ịbọwalụ ọ bụ Eke, ọ bụ Oye, ọ bụ Afọ, ka ọ bụ Nkwọ. Etu a ka Igbo si agụ oge. Ọ abọwa chi ugboro anọ ụbọchị Igbo enwe izu. Ya bụ mkpụrụ ụbọchị nke anọ Igbo enwe izu. Izu bụ mkpụrụ ụbọchị nke anọ nke site n'ụbọchị anọ Igbo ga-enwe. Ọ izu ka Igbo ya na ọnwa Igbo bụ ụbọchị na izu. Ọ ụbọchị na-eme izu. Ụbọchị ndị Igbo na-eme izu. Ụtụtụ, efifie, anyasị na-eme ụbọchị. Ụbọchị eme izu, izu eme ọnwa.
etu a ka Igbo si agụ oge, maka na fa na-agụ ụbọchị, fasiefe abanye izu, fesi izu banye ọnwa, fesi ọnwa banye arọ. Ya na arọ bụ izu, arọ bụ ụbọchị, izu na ọnwa. Ụbọchị na izu na ọnwa, ịgụkọ ụbọchị na izu na ọnwa na-enye ndị Igbo arọ. Mana ndị Igbo si na ya bụ ụbọchị, oge ụbọchị dị abụọ. Igbo gbuwalụ ụbọchị, ụbọchị na abọchi na abọwachi na egbuwali abụọ bụ ndị Igbo. Nke a bụ chi ofifo na chi ojiji. Chi ofifo na chi ojiji, ọ chi ofifo na chi ojiji. Site na chi ojiji ka esi enwe chi ofufo. Abọwa, Igbo bọwa chi ojiji, fabata na chi ofufo. Igbo na-agụ oge, na-agụ ụbọchị, fabọwa chi ojiji, fabata na chi ofifo. Anyị na-akọwa nke a ka anyị wee zikọ etu ndị Igbo si wee nwee oge, wee nwee ọnwa, wee nwee ike ịgụkọ arọ, ka anyị wee ghọta ebe anyị si wee bugharị arọ. Maka na ebe a tụnyere aka arọ dị malitelụ abụrụ ebe ọ malitebụlụ. Kedu ife na-enyelụ ndị Igbo aka? Kedu ebe ndị Igbo si enweta ikike ịgụkọ ụbọchị, chi ofufo na chi ojiji, wee si n'ụbọchị wee gụkọọ izu? Kedu ebe ndị Igbo si enwe ike mmalite? Kedu ebe fa na-ebu ụzọ ebido amalite n'ịgụkọ ya bụ chi ofufo na chi ojiji? Gịnị na-enyelụfa aka? Anyanwụ, dịka ndị Igbo kpọrọ anyanwụ, ya ka anyasị ji nye anyị anyasị. Anyanwụ, anyanwụ, anyanwụ ndị Igbo ka Igbo ji agụkọ oge. Ọfa ya ka Igbo ji agụkọ oge n'ụbọchị, maka na anyanwụ na-agwa Igbo ọwụwa na ọdịda. Ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ, ya ka Igbo ji agụkọ ụbọchị. Site n'ụbọchị fe wee banye arọ, wee banye izu. Site n'izu fe wee banye ọnwa. Nke a na-akọwa n'Igbo na arọ adị ebu onwe ya, na ọnwa adị ebu onwe ya, na izu adị ebu onwe ya, na o nwere ife bụ izu, na o nwere ife bụ ọnwa, na o nwere ife bụ arọ, na o nwere ife na-eme njem na-ebugharịfa. Ọnya ka fa ji kpọọ ya ụbọchị, ụbọchị na-ebugharị. Ọnya na-ebugharị, obugharịa maọbụ orugharịa, anyanwụ adaa maọbụ orugharịa, anyanwụ awa. Ọnya ka Igbo ji wee nweta ọwụwa na ọdịda abọwa. Abọwa, ọwụwa na ọdịda abọwa. Etu a ka Igbo si nweta abụọ. Ya na isi abụọ na ọ bụ abọwa. Maka na anyị ka nọ n'ime ịgụkọ nke anyị, maka na ọ dị mkpa ka anyị mara onwe anyị, ọ dị mkpa ka anyị mara ụwa anyị, ọ dị mkpa ka anyị mara arọ nke anyị, ọ dị mkpa ka anyị mara chi nke anyị. Maka na onye nke efu n'ofugo. Ndị Igbo si nke anyị dịla anyị, nke fa dịlụfa, nke ndị dịlụfa, ma nke anyị dịla anyị. Igbo asịrọ nke ndị ọzọ funarịfa, ma nke anyị dị, ọ sị ka nke anyị dịla anyị. Mana anyị bụ ụmụ Igbo kịta na nke anyị niile na-efu efu, maka na anyị bụ ndị na-amarọ ife nke bụ ya
anyị bụ ndị na-aya ọya. Igbo nọ n'ọya. Mana ọya Igbo na-aya abụrụ ọya mkpụrụ ọgwụ ga-agwọ. Ọ bụrụ ọya ịgba aja ya agwọ. Ọ bụrụ ọya ịgwọ ọgwụ ya agwọ. Ọgwụ ịmata ife, ịnwata onwe, maka na ọya na-ebuje ọnwụ. Na amala ọnwụ bụ ọnwụ. N'Igbo na-anwụ anwụ dịka ndị nkwulu okwu si kwu. Anyị ka ọ dịlụ ịghọta na anyị ga-atụ ala Igbo ka ọ wee nọdụ, ka ọ wee dị ka echi n'echi ada agwụ agwụ. Mana anyanwụ anyị na-ekwu na ọ na-abọwa, na ọ na-ada, ndị Igbo ji aga ụbọchị. Ọ bụ oge ọbụla ka anyị na-afụ anyanwụ? Mba, maka na ọdịda anyanwụ, ọwụwa anyanwụ, chi efogo, ụbọchị abọwa analị tupu ọwụwa anyanwụ apụta. Maka na oge ndị Igbo na-agụ oge, mgbe ụbọchị ndị Igbo na-ebido, anyanwụ emafụ mụ na ya ma mfụ anyanwụ. Etu a ka ọ dị Igbo na-agụ ọnwa. Mgbọsị ọnwa ndị Igbo na-ebido, ejena n'ebe anya n'elu chọba ọnwa na ịma mfụ a. Ịfụ ọnwa ịma na ụbọchị ebido, na ọnwa ndị Igbo ebidogoli. Ịfụ anyanwụ ịma na ụbọchị ndị Igbo ebidogoli. Kedu ife ọ bụ abụ ife na-enye ntụziaka kpọmkwem ka Igbo wee malụ na abọọlachi, na abọwalachi, na abanye na n'ụbọchị ọzọ. N'iji maatụ, gịnị bụ oge kịta? Gịnị bụ oge kịta m na-ekwu okwu? Asị m ekene mgbọsị eke, mana ana m ekene mgbọsị eke n'abalị, n'anyasị. Anyasị ya na-asị ka ọ bụ na ọ bụrụ eke. Ọ bụrụ eke oye. Ọ bụrụ eke na oye. Na ekene m na-ekene unu ụbọchị eke, na m na-ekene gị a n'anyasị. Ya na ọ bụrụ eke na oye. Gịnị na-enye Igbo ntụziaka ka fa wee malụ na kịta, ugbu a kịta, na chi abụọla, na ọ bọwala. Maka na ọ bụrụ oge ọbụla, ọ bụrụ ọbọwa ifo anyanwụ. Enwe ike mmiri akwado izu, ulukpu emechi ebe niile, eme afọ anyanwụ. Nke a na-ezikọ gị na ịnọ n'abalị. Mba, ịnọrọ n'abalị maka na ịfụrụ anwụ. Mana ịfụrụ anwụ n'ụzọ ụtụtụ abụọ na ịkarụ banye n'oge n'ụbọchị nke ọfụ. Nke a na-akọwa na ọ nwee ife na-enye Igbo ntụziaka kpọmkwem ife bụ ụbọchị, oge ụbọchị na-ebido, kafa wee malite ịgụ oge n'ụbọchị nke a. Gịnị na-enye Igbo ntụziaka? Ọkụkọ. Ọkụkọ bụ ya na-agwa Igbo na chi efuona, na chi ejiena, na-abanye n'ụbọchị nke na-abanyego n'ụbọchị ọfụ, maọbụ n'ụbọchị nke afa abanye na ọbịago n'isi njedebe. Ọkụkọ bụ nyanwa bụ ife na-agụ oge ndị Igbo. Ọ bụrụ anyanwụ, ọ bụrụ sọsọ anyanwụ, maka na oge ụfọdụ anyanwụ nwee ike nọrọ na nzuzo ọma pụta, maka na ọ bọwana anyanwụ ebiniena, mana ọkara wee pụta ife. Etu a ka ọ dị na ọnwa ga-apụta, ị ga-afụ ọnwa, mana mgbọsị ịbanye n'ọnwa, mgbọsị izizi ịbanye na ọnwa ọfụ, ịma mfụ ọnwa, ịfụ ọnwa ịma na ịgafe goli ọnwa ọfụ. Etu a ka ọ dị n'anyanwụ. Ya na Igbo nwelu
ife igbo si n'ife kwulu n'ife akwụdebie ife kwulu n'ife akwụdebie. O nwere ebe igbo debelụ ife o wee dị mma wee na-eme kafa wee mmalụ ife a na-eme n'agbanyeghị. Nke a na-ezikọ anyị na ife na-enye igbo ụbọchị, ife na-akụlụ igbo oge na chi efogo na chi ejiena bụ ọkụkọ. Ọ ya ka m ji wee sị na nkenele unu si ekene eke, mana anyị nọ n'anyasị, anyị nọdụ n'anyasị, anyị anọ na eke. Isolu usoro nwa bekee, isolu ọgụgụ oge nwa bekee, anyị nọ na eke, mana onye igbo dị iche, ọ bụrụ nwa bekee. Isolu ọgụgụ oge onye igbo dịka onye igbo ebu, ị ga-afụ na ịbale n'anyasị na ịnọrọzi n'eke na ịnọzi n'oye. Nke a na-ezikọ na ugbu a m na-agwa gị okwu a, m na-ezite ozi a na ya nọrọ n'eke. Ugbu a m na-ezi gị ozi a, bekee si n'ọnụ na sọnde, ọ ka bụ ụbọchị ụka nwa bekee, ọ ka bụ sọnde nwa bekee, maka na bekee ji 12 midnight and 12 agụ oge. Mana igbo ọ bụrụ etu igbo si agụ oge. Igbo ga-agwa gị na anwụ daa ọ ga-agwụna chi ejiena. Nke a na-ezikọ na ọnwa ife gị bụ nwa igbo chọrọ imenụ n'ezie na elekere 4 nke oge mgbede, nke efifie mgbede, na ụbọchị ndị igbo na-abịa na njedebe na ojedebego. Mana ebe atụnyezili ya kpọmkwem bụ na ọkụkụ na-abụla, ọkụkụ na-abụla. Nke a na-agwa anyị na nwa igbo amụlụ na mgbede eke dịka tata bụ eke. Nwa igbo amụlụ kịta, nwa igbo amụlụ ka ọkụkụ n'abalị ụla na mgbede taa, na mgbede taa. Nwa igbo afọ abụrụ nwa eke, ọnwụ oye. Ọ na-agwa anyị n'oge igbo ji abanye ụbọchị ọfụ bụ ọkụkọ naba ụla ịbanye ụbọchị ọfụ. Ị na-eche ka igbo si ekwu ka anyanwụ daa orimiri. Enwe ike ife adị, enwe ike ọ bụ na ife ka dị, mana ịba ana n'ụbọchị ọfụ. Anyị bụ ndị igbo kwesịrị ka anyị ghọta nke a, maka na etu a ka igbo si asị n'oge wee gụọ ụbọchị, wee si n'ụbọchị banye gụọ izu, wee si n'izu wee gụọ ọnwa, wee site n'ọnwa wee gụọ arọ. Ya na anyị bịa ka anyị kọwaa maka ọgụ arọ nke ndị igbo, ịgụ arọ nke ndị igbo dịka m si kwu. Ọ bụrụ ọgụgụ arọ nke Ngozi Chukwuka, ọgụgụ arọ nke mmụọ. Dịka anyị si kwu kịta n'ụbọchị tata agwụna maka na ọkụkọ anabago ụla. Ụbọchị taa agwụgo, ọkụkọ anabago ụla. Ọkụkọ na-aba ụla, ụbọchị agwụgo. Ọkụkọ na-aba ụla, ụbọchị agwụna. Chi ofufo ya na ọkụkọ na-aba ụla na-agwa anyị na anyị nọ n'anyasị. Chi ofufo bụ ya na-agwa igbo na igbo abana n'ụbọchị ọzọ. Chi ofufe a bụ kedu oge ọ na-ebu? Chi ofufe a bụ ọkụkụ teta ụla. Ọkụkụ naba ụla, ụbọchị ndị igbo agwụna. Ọkụkụ teta ụla, ụbọchị ndị igbo ebidogo. Ọkụkụ teta ụla, ụbọchị igbo, ụbọchị onye igbo ebidogo. Ụbọchị ọfụ
kedu ife nke a na-agwa anyị? n'Igbo na-agụ oge fa 6 to 6 ka ewelie etu a maka gịnị? n'abalị na anyasị ga-ebidolu ndị Igbo 6 n'abalị mgbe ọkụkọ na-anaba ụla. mgbe ọkụkọ na-anaba ụla, Igbo abana n'anyasị. mgbe nwa bekee na-akwụ nọ 12 midnight, Igbo ka nọ n'anyasị. nke a ga-enye gị 6 hours. n'ime oge a Igbo ga-agụkwa gịnị? Igbo ka ya agụlụ gị 6 to 4. 4 to 6 yenye gị 12 hours. mana ife ndị Igbo na-agwa gị bụ na ị ga-eweghachie na 4 nke efifie, maka na ọnwa ife ndị Igbo na-eme. Igbo na-agụ maka na oge ka Igbo ji eme ife niile fa na-eme, ife gbasara ọdịdị Igbo, ife gbasara ndụ, ife gbasara ọdịdị. maka na ife Igbo fu na ụwa ka o ji agụkọ site na nghọta fa bụ ndị bụ anyị ụzọ bịa. na-anọdụ n'afịa, gịnị na-eme? n'ụbọchị na-ebido igwulu ndị Igbo 4 p.m. ọ bụrụ na azụsị afịa, mgbe a ka a na-ebukwa okpe afịa. kịta anyị ma na ndị Igbo na-azụ afịa 24 hours. mana ife anyị na-achọ bụ Igbo ka anyị wee ghọta onye Igbo bụ, ka anyị wee ghọta ife Igbo bụ, ka anyị wee ghọta onwe anyị, ka anyị wee nwee ike ịghọta onwe anyị. 4 p.m. ọ bụrụ na anyị bido 4 p.m. gwa to 12 midnight, anyị ga-enweta 8 hours. or if anyị ga-enweta from that 12 midnight to 4 p.m. anyị ga-enweta 4 hours. ọ ga-enye anyị 12 hours. mana ndị Igbo mana n'ime oge a ịbịa n'ife dịka ụzọ ụtụtụ na chi na ufolo aka rụpụta, mana ọkụkọ akwana by 4 a.m. ọkụkọ akwana, Igbo ebiniela n'ụla. ụbọchị Igbo ebidogo. ụbọchị ndị Igbo ebido na ọkụkọ naba, ọkụkọ teta. abịa n'afịa 4 p.m. ude na-apụtabago. ọ bụrụzi afịa mmadụ, ọ bụzi afịa mmụọ. ọ bụrụzi afịa mmadụ, ọ bụzi afịa mmụọ. ya na anyị na-achọ ka anyị ghọta etu ndị Igbo si gụọ oge, wee nwee ike wee si n'oge wee nweta ụbọchị, wee si n'ụbọchị wee nweta izu, si n'izu nweta ọnwa, si n'ọnwa nweta arọ. ọ bụrụ ife niile ka ị ga-eji anya efu wee ghọta. dịka m si kwu na anyanwụ ịda, anwụ ịda, ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ, ọ bụrụ oge ọbụla ka ị ga-eji anya efu ya. ọ bụrụ oge ọbụla ka ị ga-eji anya efu. ọ bụrụ ifuru ọwụwa, ọ bụrụ na ị ga na-eche ka nsi etu a tinye. ọ bụrụ na ị ga na-eche ịfụ ọwụwa anyanwụ, ịma na ịbanyego n'ụbọchị ofu. ọ bụrụ etu a ka ndị Igbo si wee bido ịgụ oge. ọ bụrụ etu a ka Igbo si agụ oge fa. Igbo adịghị agụ oge na ụdị na ị ga-afụ anyanwụ na anyanwụ ga-awa iwe ma na ịbanyego oge. ọnya ka Igbo ji si gị na ọ bụrụ ọsọ anwụ na fa ji ọkụkọ, na ọkụkọ na-agwa anyị fa welukwa ife ọzọ dị ka afịa wee na-akụzikwala anyị. nke a na-akọwa na onye dibịa bụ dibịa ghọta ife m na-akọwa, maka na ọ malụgo oge
o nwee ike iji lụọ ọlụ ọ daba n'ụbọchị, mmalụ oge o nwee ike iji lụọ ọlụ ọ si n'ụbọchị pụọ. Ọ nke a kpata na ụbụlụ isi onye Igbo na ndụ onye Igbo ghasara aghasa, maka na bekee bịa kụsa ndụ mụ na gị dịka ndị Igbo. Anyị na-ebi ndụ kụsara akụsa, maka na ọtụtụ che na fa bụ Nweke, mana fa abụrọdụ Nweke, fa bụ Nwankwọ, ma ọ bụ na fa bụ Nwoye. Etu aka ọ dị ya na ọkụkụ teta ụla by 4, Igbo na-agwa gị na gịnị na-eme, achị efuona 4. Ifụlụ anyanwụ, ifụlụ ka anyanwụ na-awa, anyanwụ ada awa, mana chi efugo. Ọnya ka ị ga-eji wee ghọta na anyị kwuru na ọkụkụ naba 6 na ọkụkụ naba na chi ejiena. Ọnya ka ọnya bụ ife Igbo na-enaba anya, maka na ị nọrọ n'afịa ọ gbagwojuo ya anya, kedu ife na-emenụ, kedu ụbọchị ị nọ ya, ị nọ n'Eke, ị na-agụ Eke ka ị na-agụ Oye, ka ị na-agụ Afọ, ka ị na-agụ Nkwọ, ị na-agụ Efifie ka ị na-agụ Abalị, ị na-agụ mbido ụbọchị ka ị na-agụ njedebe ụbọchị. Ọ bụrụ na ị nọrọ n'afịa ifuru udene, mana ị nọ n'ụlọ ọ gbagwojuo ya anya, na-eke ịfụ ka ọkụkọ na-anaba, ọkụkọ naba n'ara tam emesigo ụbọchị a gwụla agwụ. Na ndụ onye Igbo, ọkụkọ a teta ụla, ụbọchị amalitego. Ọkụkọ teta ụla, ụbọchị ebidona. Ya na chi ojiji bụ ọkụkọ naba ụla, chi ofufo ọkụkọ teta ụla. Ọnya na-enye mụ na gị bụ mmadụ, ọnya bụ na-agbalụ mụ na gị bụ mmadụ ama na ife na-eme n'oge o ji eme, maka na ọkụkọ abụrụ mụ na gị bụ mmadụ. A na-alafu alafu fa ama ife fa nọrọ n'ọya. Ọ mụ na gị nọ n'ọya, mụ na gị bụ ndị dị colonized, mụ na gị bụ ndị aghụpụrụ n'ime were ife ọzọ tinye, mụ na gị bụ ndị ewepụrụ ife anyị bụ were ife ọzọ tinye. Ọkụkọ anyị na-ekwu bụ ọkụkọ Igbo, anyị adịghị ekwu Agrik, ọkụkọ Igbo. Ya na ọkụkọ na-abụ ụla, ụbọchị agaala, anyị nọ n'anya asị, ọ bụrụzi anyanwụ, ọ bụzi anya asị anyasị. Nke a na-agwa anyị na ara Igbo bụ ụbọchị bọwa abụọ, chi ofufo na chi ojiji. Izu Igbo bụ ụbọchị izu bọwa anọ. Onye Igbo, nwa Igbo kwesịrị ịma ife anọ izu na-abọwa, dịka nwa Igbo kwesịrị ịma abụọ ụbọchị na-abọwa. Ụbọchị na-abọwa abụọ, ofifo na ojiji. Ono n'etiti bụ efifie, ofifo na ojiji. Ono n'etiti bụ efifie, ofifo na ojiji. Ono n'etiti bụ efifie. Ị bịa n'izu, ụbọchị bọwa anọ, nwa Igbo kwesịrị ịmụ ya na ịnọ ụbọchị na-abọwa bụ ụbọchị Eke, ụbọchị Oye, ụbọchị Afọ, ụbọchị Nkwọ, ụbọchị Eke, ụbọchị Oye, ụbọchị Afọ, ụbọchị Nkwọ. Site na mmalite okike ndị Igbo, nke a na-agwa onye Igbo na isi izu bụ Eke. Isi ịgụkọ izu ndị Igbo bụ Eke. Ọ ife ndị a bụ ife ọgụ arọ nke anyị wepụtara mbụ ji wee bụrụ ife anyị kpologhan, maka na ọ dalụ
a sị na nwata ji ozi ọmalụ ji ojeghalị abụọ ojeghalị anya ọzọ ọ dalụ maka na nke afọ anyị wepụtalụ na izu adịghị amalite na eke mana ịbịa na ngụkọ oge ndị Igbo isi izu bụ eke ya na izu bido n'afọ ma ọ bido na nkwọ abụrụ izu ndị Igbo ngụkọ a dalia ọnya ka anyị ji sị ka anyị bụ ndị Igbo ka anyị malụ onwe anyị onye Igbo malụ onwe ya onye Igbo malụ onwe ya maka na amala ife bụ ọya mana amala onwe bụ ọnwụ anyị bịa ka anyị dozie edozi anyị abịara emebi emebi nke a na-ezikọ n'ime ndozi na onwe nke anyị chọpụtalụ anyị na-edozi terọ anyị ji edozigharị anya ana m asị ndị Igbo nagide nọ n'ije bụ ọgịga ọgịga ije bụ ọgịga ọgịga ekene ka m na-enye na mmụọ na-anye nkụzi nọ na-akụzi na-agbazi ekene ka m na-enye izu ndị Igbo bụ wa anọ bụ eke oye afọ nkwọ anyị enweta izu abụọ asaa anyị enweta ọnwa nke a na-enye anyị ọnwa ndị Igbo ya na ị ga-ebido n'ụbọchị ka ọ ga-abịa ịgụsịa ịgụgide ụbọchị isi n'ụbọchị iwebata n'izu isi n'izu ịbata n'ọnwa izu asaa ndị Igbo ga-enye anyị ofu ọnwa ndị Igbo bụ izu asaa ofu izu ndị Igbo bụ abalị anọ ụbọchị anọ ọ bụ site n'ụbọchị anyị gụrụ ka anyị ga-esi wee gụbata izu ọ bụ site n'izu anyị gụrụ ka anyị ga-esi gụbata ọnwa ọ bụ site n'ọnwa anyị gụrụ ka anyị ga-esi wee gụbata arọ ndị Igbo nke a na-ezikọ n'ọnwa dịka ụbọchị ga-esi gụọ anọ banye izu agụọ asaa banye ọnwa na onwe ya ga-agụ 13 wee banye arọ ọnwa gụọ 13 ọbanye arọ etu a ka Igbo si nweta arọ ọ njem a ka Igbo kpọrọ ụzọ ndị aka ọ njem a na-ebido na nrugharị na ngagharị ka Igbo kpọrọ ụzọ ndị aka nke nwa bekee kpọ zodiac nke a na-agwa ya na ụzọ ndị aka na-enye Igbo arọ malitere na chi ọya ka iji asị chi ojiji na chi ofufo chi ojiji na chi ofufo ya na arọ ama mmalite n'ebe ọzọ karịa chi arọ ama mmalite n'ọnwa maka na o bu ụzọ gụọ chi bifo banye n'izu si n'izu banye n'ọnwa arọ malitere na chi bụ aka okwu afa maka na o nwere asụsụ Igbo bụ asụsụ ofeke nwa nke Igbo bụ asụsụ afa chi bụ aka bụ ofu ya ka anyị ji bụ anya bụ sị mbụ gbawara abụwa chaa ifeke Igbo wee nọdụ nyefe agwa ife ji ọkụ dịka chi lọrọ ụwa Igbo bụ mmụọ
ka eji ike okike ya n'ike aja na ya na ede aja na ya wa Igbo mmadụ ụzọ fa bụ ụzọ alụkwụsị. Chi bụ aka nke bụ ofu. N'Igbo na-asị gị na ọ tee aka na ọ tee aka, ọ na-akọwa na ọ dị aka, na ọ dị na mbụ, na ọ dị na mbido mmalite. Nke a mee mụ na gị anyị ji bụrụ ụmụaka. Ọ nke a mere mụ na gị bụ onye Igbo anyị ji bụrụ ụmụaka. Mana Igbo ọsụsụ Igbo na onu mmiri okwu Igbo kịta aghara agha. Anyị kpọọ ụmụaka anyị echee na anyị na-ekwu maka ụmụnta. Anyị adịghị ekwu maka ụmụnta. Ana m ekwu okwu afa ụmụaka, ụmụ ofu. Ya na ụmụaka bụ ụmụ uchi, ụmụ ofu, ụmụ mbụ, ụmụ ndị mbụ, ụmụ ndị ofu, ụmụ ndị chi, ụmụ chi. Nke a na-agwa anyị na arọ ndị aka bụ nyanwa ga-agbara anyị. Arọ ndị aka ga-abụ arọ anyị, na arọ anyị ga-abụ arọ ndị aka. Ọ bụrụ na ọ bụrụ arọ ndị aka, ịma na ọ bụrụ arọ Igbo. Ụmụazị, ụmụnta, ụmụ atụlụkpa akwụ asị anyị mala agwụ, anyị ama na agwa. Anyị mala agwụ, anyị ama na agwa. Nke a na-ezikọ na ụmụazị abụrụ ụmụaka, na ụmụaka ma agwụ, mana ụmụazị ma akwa. Ụmụazị bụ atụlụkpa akwụ. Ndị a bụ ndị ma akwa, ma fa amara agwụ, fa amara ife, fa amara onwe. Amala ife bụ ọya, amala onwe bụ ọnwụ. Amala ife na-ebute amala onwe. Nke a bụ na anyị ga-amụ onwe anyị, ụmụaka anyị ga-amụ onwe anyị dịka ụmụ chi na ụmụ eke. Ụmụ chi na ụmụ eke. Chi abụọ, chi abowaa, oke na nwunye. Chi abụọ, chi abowaa, oke na nwunye. Ọ na-agwa anyị mbụ gbawalụ abụọ, aka mbụ abụọ gbawalụ abụọ, pas pro toto. Dịka nsi nye nkụzi n'oge gara aga, mana anyị ga-abịa ka anyị malitekwa na-atụsakwa ife ndị a niile, maka na ama m na ọtụtụ n'ime anyị lofuchana. Ụmụazị mụ na gị tata bụ ụmụazị. Na nteta n'ụlọ anyị ka anyị ji ghọta na anyị bụ azị, wee sị na anyị achọrọzi ịbụ ndị ebute atụ. Onye bute ọbịa na-agwa anyị o nwere ife dịkwa, o nwere ife ụmụazị jide mma. Na ịkpọta ụmụazị n'ụlọ fa bụ ndị na-ede ekwe ekwe. Ọgbọ anyị ama nkwekwa. Ọgbọ anyị ama nkwekwa. Ụmụazị si na fa ama nkwu ekwe. Ndị kịta mụ na gị ka anyị wee si n'ọya wee pụta, ka anyị daa abanye na n'ọnwụ ya, ka anyị dị si na ya ama nkwu ekwe.
na anyị ga-eje mee mmụta mee nchọpụta ka anyị wee mara agwụ, ka anyị wee mara ife, ka anyị wee bụrụ ụmụaka. ya na emesịa na ụmụazị ga-abụ ụmụaka. maka gịnị? na ụmụaka na ụmụazị bụ ụmụaka. ụmụazị bụ ụmụaka nọ n'ụla, a ga-akpọte n'ụla. ụmụazị bụ ụmụaka ma fa amarọ na fama, a ga-akpọte n'ụla. ọmalụ mana ọmarọ na ọma, a ga-akpọtie n'ụla. ọmalụ na amarọ mana ọmarọ na ọmarọ, a ga-eneghalị ya anya. ife a bụ ife niile dị n'ụmụaka na ụmụazị. mana anyị si mba na a ga-eme ka fa amalụ na fa amarọ ka anyị wee kpote fa n'ụla. ya na ụmụazị bụ ụmụaka. ụmụaka bụ ụmụ ikenga na agwụ. ụmụ ikenga na ụmụ agwụ. ikenga bụ nwa ojelụpụta. ikenga nwa ojelụpụta. nke a na-agwa ya na ụmụaka dịka mụ na gị, ụmụ ojelụpụta na ụmụ komosu koroma ya su. ojelụpụta na koroma ya su bụ nne bụrụ nna agwụ na ikenga. nne agwụ na nna ikenga. ikenga na agwụ bụ nne na nna, bụ nne na nna igwe na ana. igwe na ana bụ nne na nna ike na uche, bụ ụmụ igwe na ana bụ ụmụ ike na uche. ike na agwụ, agwụ akọ na uche. ike na uche ụmụ ojelụpụta. ojelụpụta arọ bi n'agụ mmụọ. arọ bi n'agụ. arọ bi n'agụ. arọ obi n'agụ. arọ obi n'agụ oge. arọ bi n'agụ. arọ obi n'agụ oge. arọ obi n'agụ oge. nke a na-agwa anyị na arọ bi n'agụ na-agụ oge. oge bụ arọ bi n'agụ na-agụ oge. kedu oge anyị na-ekwu maka ya? anyị na-ekwu maka ụbọchị, ụbọchị na-erugharị erugharị. ụzọ dị aka, ụzọ ndị aka, zodiac, ụzọ ndị aka, zodiac, zodiac na-erugharị erugharị, na-eme ntụgharị, na-abọwa abọwa. ọ na-abọwa, ọ na-eji, ọ na-efu, ọ na-eji, ọ na-efu, ọ na-eji, ọ na-efu. oge na-amalite n'ụbọchị, n'izu, n'ọnwa. ya na-enye ndị Igbo arọ. ebe a ka Igbo si wee nweta arọ. ya na anyị na-agụ arọ, anyị sị na anyị na-agụ arọ, ọgụ arọ ndị Igbo. ọgụ arọ ndị Igbo ga-amalite na nghọta na ọ ga-abụ ụbọchị na-abọwa. oge ọ na-abọwa na ọ na-eji ga-enye anyị ụbọchị chi bọwa, chi ejie, chi ejie ọbọwa, onye anyị ụbọchị ọtụgharịa. eke ebulu ụzọ pụta, oye na-eso, afọ a na-eso,
nkwọ a na-eso fanọ bụ izu. Ọ izu a na ụbọchị na izu na ọnwa nyelu ndị Igbo arọ. Nke a na-agwa ya na ọnya bụ ụzọ ndị aka, ọnya bụ ife Igbo na-agụ, ụzọ ndị aka ka Igbo na-agụ n'ọgụ arọ. Ọgụgụ arọ ka anyị na-agụ, ọgụgụ arọ anyị na-agụ bụ ụzọ ndị aka. Ụbọchị bụ ụgbọchị, ụgbọchị. Ọnya ka o ji gwa gị na ọ na-erugharị erugharị, o nwere ife bụ chi. Movement, motion, movement, motion, perpetual movement, motion, vibration, movement, motion, everlasting, everlasting, perpetual movement, motion. Ụgbọchị ọ ga na-erugharị ka ị wee nwee ojiji na ofufu. Ọ ga na-erugharị ka ị wee nwee ụbọchị. Ọ ga na-erugharị ka o wee ụbọchị wee nye gị eke. Ọ ga na-erugharị ka eke wee banye n'oye. Ọ ga na-erugharị ka oye wee banye n'afọ. Ọ ga na-erugharị ka afọ wee banye na nkwọ. Ọ ga na-erugharị ka nkwọ wee banye n'eke. Agwụ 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 agwụ. Ọnya ụzọ ndị aka ya bụ arụfa na-agụ, maka na chi bụ aka. Ọ bụ ofu, ọ bụ otu, ọ bụ mbụ. Ọ nrugharị a ka anyị na-ekwu maka ya bụ mbọwa. Dịka Igbo si gwa anyị, mbọwa mbụ dị abụọ, abọwa abọwa mbọwa. Mbọwa bụ mgbawa ụzọ abụọ ka anyị wee ghọta na mgbawa mbụ bụ ọkala ọkala, ọkala ọkala. Nke a na-ezikọ na ife inweta n'oge ụbọchị, ife inweta na ofufo ka ị ga-enweta n'ojiji, ife inweta n'ojiji ka ị ga-enweta n'ofufo. Onwero nke ka ịbịa. Nke a gwara ya na mgbawa mbụ bụ ọkala ọkala, ọkala ọkala, ọkala ọkala, abụọ abụọ abụọ. Ya na arọ ndị Igbo ga-agụ. Ọgụ arọ anyị na-ekwu maka ya nke a bụ ọgụ arọ nke arọ ndị aka. Arọ sitelu na chi, arọ malitelu na chi, arọ malitelu na chi, mmalite ebe eke. Arọ malitelu na chi malitelu n'ụbọchị, ụbọchị nke gbawara abụọ, ojiji na ofufu, efifia nọdụfa ono n'etiti, ochichi na ofufu, echiche nọdụfa ono n'etiti. Ochichi na ofufu, echiche efifia nọdụfa ono n'etiti. Arọ ndị aka, arọ ndị mbụ malite n'ụbọchị. Chi ojiji na chi ofufo, chi ojiji na chi efufo. Ọ bụrụ na anyị gụkwa arọ ndị Igbo, anyị ga-afụ na anyị ga-elue n'ọnwa, anyị enwetakwa ọnwa ọnọ n'etiti. Etu efife si nọdụ n'etiti, anyị ga-enwetakwa ọnwa ọnọ n'etiti. Etu a ka Igbo si wee gụkọ arọfa site n'ụzọ ndị aka. Ya na arọ ndị Igbo anyị na-ekwu maka ya kịta bụ arọ ndị mbụ. Arọ Igbo ga-abụ arọ ndị mbụ, arọ Igbo. Maka na o nwere onye na-ajụ ajụjụ sị, kedu ka anyị na-esi ekwu maka ọgụ arọ ndị Igbo, ọbụla ọgụ arọ aka, mana anyị kwesịrị na-ekwu maka ụga anwụ, na anyị kwesịrị na-ekwu ma ọ na-ajụ
ọ ga-abụ oge anwụ na ọ kwesịrị ịbụ ka ọgụ arọ ndị oge anwụ. mana Igbo na-ebido na mbido na mbụ na mmalite ya na ekenekwa m unu ndị Igbo onye Igbo ka anyị mara onwe anyị na amala ọnwa bụ ya na amala ife bụ ọnwụ. amala ife bụ ya na amala ọnwa bụ ọnwụ. Mbụ gbawara abụọ chaa ifeke Igbo wee nọdụ nyefe agwụ ifeji ọkụ dịka chi bịa n'ụwa. n'Igbo bụ mmụọ lọrọ ụwa site na ana nke ji ike okike ya na ike aja anị ya na ede aja anị wee mee onye Igbo onye bụ alụkwụsị. Mbụ gbawara abụọ chaa ifeke Igbo wee nọdụ nyefe agwụ ifeji ọkụ dịka chi bịa n'ụwa. Igbo bụ mmụọ lọrọ ụwa site na nke jikọ okike ya n'ike aja na ya na ede aja na ya kpụọ Igbo mmadụ ụzọ fa bụzalụ kwụsị. kpụọ Igbo mmadụ ụzọ ya bụzalụ kwụsị. ndị Igbo ekenekwanụ okwukwanụ ka ọra m n'ọnụ tata. anyị ga-afụkwa n'izu ụka nke na-abịa abịa, izu nke ụka nke nwa bekee, ka anyị na-atụsa ife gbasara Igbo ka anyị wee na-aghọta ndị anyị bụ, wee na-aghọta onwe anyị. ekenekwanụ m ndị ọma m nọrụ n'ọfụma. ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ m bụ nke unu, site n'ibi ebi lie na-ebi ebi. Igbo ka anyị si, Igbo ka anyị ga-abụ. ekene ọmanụ ka chi fuo.